koziadi kedi fenga koro papa ama motu ngezibide hino jenu baya kansije narapu goma kubo kulafo ebele nemeru numunem megona fufu nina utalu nisimo onyega walu mbroda bewata gono migu nisi ije love wemo ije love me ije love promise onye nkuzi alapotamo onye nkuzi ememo fu onye nkuzi si n'ọganụ onye nkuzi ewela banina onye nkuzi egbenu me onye nkuzi ewela banina onye nkuzi alapotakwanu onye nkuzi ewela banina ije love ogweme onye nkuzi ewela banina ije love akwano isi onye nkuzi ewela banina onye nkuzi emebi amije n'ukwu onye nkuzi ewela banina onye nkuzi emenu mofue onye nkuzi ewela banina. If you have a good woman, treat her well. Never take her love for granted. To avoid a dirty no. If you lose a good woman, she give her life, she give everything. She risks it all. Nnukwu mmadụ na-abata n'ọgbọ o wee bụrụ onye ọgwụ ọgụ anyị nwoke janka ogbuefi bụ kefi sisi ntowe n'obodo a anụbeghị m na ogbuefi na mmadụ na-aza ana anụbeghị m na o nwere onye ya na ya na-akọ ọnụ ọ nwoke na-agala onwe ya for that afụbeghị m ebe na mmadụ na-ese okwu a na-aza ana ekpe ikpe eje polisi ọ dụrụ na ndụ ya otu a ka ọ dịkwa mma anyị nwere ịbata bie ọ bụ na ọgbọghọ gojibọ ọdadị firi ọdadị happy so ndị ezigbo mmadụ kwa ya ọkwa ọ gịnị na-ada ọ ka ọ dị onye ka anyị kelere ọja nka from ụma building thank you ọ ka ọ dị adama aka ogbuefi na ukefi na nke ndị nwe ewu ogede bi n'ụdị n'ụdị anyị na-asị unu nnọọ nwoke tesie nwaanyị ejebe ọ ka ọ dị ọ gịnị ka a na-eme ebe a ọ ka ọ dị nwayọọ ikolobịa dịbe gị ọ ndị ọga anyị nọ n'ọgbọ nwayọọ kwa ogbuefi nwayọọ kwa egbere eri anụ ọ ka ọ dị ogbuefi apụtakwa ime ego ogbuefi apụtakwa n'ọgbọ ọ gịnịkwa na-ada
Yes. And I see you now. We are the why is it my yes. Oh, what did you get to look at it? Wherever. Oh, what did you get there? Up on woman beauty. Hey, that goes the other time. Oh, then we are the warrior one. We are the warrior. We are the woman. Oh, then please. Oh, then I don't money. Oh, God. I saw you. Yes. Oh, God. I don't know any again. Other bar and then the bar. Whatever. And then the bar. Unu me une. Christmas. Yeah. Yeah, tea. Udamaka kwelo. Udamaka kwezen. Na ya baba no. Abando ma jejembu na bia o. Aya baba no. Munne ma baba na no o. Anya. Chene gu. Ma ile ku na bia o. Oge kwezo. I come out join Manelo from hanging there.
Cardi. Yeah. Let's see. I like him looking now. Odoko to Nigo. Abasini we go $4. AKA Ego na boots. Obefi. Iya na elibo one pan. Ego chukwu ada agwa agwu. Onye chukwu ga-agozi ka ọ ga-agozi. Your money will never finish. Asị na onye chukwu gba Christmas ya gbara ụmụnne ya. How much is money? Turn down for what? Obefi Joseph Omenta. I can again. I'm royal sir. Ogandoga. Your money will never finish. Opasi mi we give $4. Share me achi. Here me kwensi ego ka na 1 2. E ga afia photo onwe bụ na ode change. Ọ na-abọta ha ncha. Ihe ọbụla aki akpatara obiche. Siri be ego, how much is money? Mgbe m ga-eto m ga-adị ka gị.